Bụkwanụ taa na ụnyaahụ jikọrọ aka ọnụ were mebe echi. Onye Igbo, ụbọchị nna gị hụrụ nne gị bụ ụbọchị ọ hụrụ gị. Ihe ọ hụrụ ruru ya na mmụọ kpatara o jiri jụwa ese be nne gị. Onye Igbo, ụbọchị a tụrụ ime gị bụkwa ụbọchị Igbo nwere mbawanye. Obi ụtọ nna gị riri elu dịka osisi ọjị n'ihi na onye nnọchianya ya esorola ụzọ. Nne gị n'onwe ya nwere nnukwu aṅụrị n'ihi na ịbụ nwaanyị ya ezuola oke. Onye Igbo, ọmụmụ gị bụ ihe omimi. Nna gị kelere chi ya na ndị nna nna ya. Ikwu na ibe gbakọtara ọnụ nwee aṅụrị, gọọ ọfọ ma kelee Chukwu n'isi gị.